Actually, let me introduce myself. Ose, I go by name Mr. AJ Styles Nwafọ Igbo. One of the I'm proud of it. Igbo boy representing, I'm from Imo State. Ose, achọ m ịgwa gị gbasara Igbo TV, Igbo TV na the real deal, they feel me. Promoting Igbo culture, check our page, Igbo TV, to watch, you no need TV. And the Igbo films na cure BP. Ose, for you to join, you no need TV. Okay, Igbo culture is an MVP. Check our page, promoting Igbo, that's what you see. Yeah. Igbo music, Igbo news, ya na Igbo TV. Igbo comedy movie, gale ya na Igbo TV. Nke nọ na Facebook, ọ na-enidro Super TV. Hey, anakwụkwọ eleke nwanne emere ife ka ọ dịzi. Afigbo agaala, culture ya agaala, afam agaala, Igbo TV agaala. Every Igbo person should check on Igbo TV. Stay tuned, get updated, nke bụkwa nke anyị. Igbo TV we dey help person. Igbo TV give away, e don make person. For hot topic section, we dey learn lesson. Igbo TV vision na Chukwu nke ahụ big blessing. Ose, call me AJ Styles. Ose, Igbo TV. Stay tuned. Let's promote Igbo culture. Ose.